Hello. You be mumu. You need help. Are you alright? Nwoke, ịma na mma ịmakata m otu ego na chi gị leta imi gị siri gị gburu ya wee imi ndị ọcha. What you said? Ị mara mma gọ beauty, beauty, beauty ejiri leta ekọrọ beauty otu ekọsa gị anyị. Are you talking about me? Beautiful. Oh, thank you, thank you, thank Ee, ọ you. bụ gaụla. Thank Isi you. gị natural. Ụmụ nwaanyị ụlọ anyị, ọ bụrụ ka ha ekpughi ekpu, onye ukwu kpuru, onye nta kpuru, onye ọbụla kpuru wig, ọgụ chaa ote ha kpuru wig ha fesa ya n'ala alụwa ọgụ lọrọ ya gbuo ekpuru ahụ wig kpii. Mana nke gị lecturer n'eluigwe ka esiri nye gị lecturer n'isi gị. Sorry, do you speak English? English m wụọ egbubi egbubi, ọ dadacha. Sorry, I don't understand what you're saying. Do you need help? Do you need assistance? Help. Okay, where do you stay? Do you stay around here or? Esi m ala ekwe bịa. Oh, sorry, Imo I wish I State. can help you. Imo State, come. Where are you from? Imo State, Nigeria. Oh, Nigeria, Africa. Africa, nne m. Oh, Africa. Did you just came here? Ozugbo ozugbo ka ihe bụ arrival mana Oh, onye anyị but tụge you look lost. nwunye lot elegola anya n'azụ were Do you ogige have a nnu. phone now? Do you have family here? Family? Yes. Bike marriage, alụbeghị m nwaanyị. Young boy me oyi cover up. What are you trying Oh, to say? where are you staying? Ihe mere n'ụwa, achọrọ m ịgba gị titi mana mmadụ m otu m ga-esi ebido ya. So what I say, you me anyị tụrụ igbuo daigara m ọgụ nkịta. Sorry, what do you mean? Nkịta na nkịta, dog, dog, female dog. Sorry, do you need help? Iwi. Do you have someone around your staying? Iwi, aka onye ọcha agbasịla n'ugbu. Mezoro m ya abụọ, aka gị tụrụ ala. Somebody that went to Sorry, I school. didn't mean that. I just want to help you. Ihe wụ help wee ga akọ. If you need help, I will help you. I will help you. Jipalalom, jipalalom. Otu ka na-esi eme ya n'ọlụ taa. Fada. Should we go? Sorry, what is going on? Oh, you look very pale. Sorry, please. Do you need a medical assistance? Do you need help? Shall we call ambulance? How? Ihe dagara m n'anya. Ị na-ahụ ụzọ kwa nne? Ị hụla ahụ ụzọ? Ịma amaghị amagbukwere m gị. For what? Ndị isi gbuge m. Is it forever? Ndị ntọrọ ego. Enyi, ama arahụ gị aka ntị, m ga-arahụ gị na-asara gị one week. Isu? Rahụ gị aka ntị, isi kpuru isi. Mana mgbe onye ọcha guzo ndị a, anya gị eghere eghe wa, gị hụ mkpu wụọ isi. What are you trying to say? Sorry. Eh? No. Okay. I'm not interested. See you. Ị kwesịghị ịdị interested, anụ ọhịa, otu nne nọ. See you. Ana onye kwuchiri bịa, ọ ga-ekwuchiri ka ọ ya kwụchiri. Ọ ga-awụ gị maka ijide ahụ. Nwoke na-enweghị jiri alụ gị buru propela aga eluigwe n'ala. Ịtụ m. Ụdọ m sị na anya anya na-egbu m mgbu. Pladi pasi pasi ị ga-ewu isi. Mana mgbe onye ọcha nọ gote ka anya nọ gị. Ime bịa ndị anya mmiri. Ndị ebe a na-abịa, nsị mba ihe ọ dị m ka ọnwụ ọnwụ gị dị m. M na-eru anya. Imechara mee propose, rulalụ amị aka. Mmike. Ihe ha ka m lele anya ele otu ike m ike ọkpụkpọ ọkpa aja aja adị ka ewule trip aja wega m ya n'anya kpam. Ọ aka onye ọcha nọkwara m aja aja Ụlọ ha ka ọ n'isi. na-ada sugbuoro m gị nwa once. I got the advice from a madman. Adịmala ka otu na-esi akpa agwa m ụfọdụ. Gị kpa agwa ọjọọ n'ụlọ gị, onye nyere ka gị Christian mmadụ kwesịrị ịpụta nga ị ga-achịrịcha plate gị na-ekpe gị hụbeghị ihe ọjọọ n'ụzọ gị. Gị na onwe gị wee da na chọọchị. Gị na onwe gị wee da na chọọchị otu nne nọ. Ngọ na nga ọbụla hụrụ nwaanyị gị lalie n'ike. Gị na onwe gị kwanụ lee ebe isi ka ka anyị nọ ga-ajụta address gị ka ị gaga leta ihe edere nga pịa kamgbe gị pụọ. Ọ ma rapụ ọgụ na ndị ọcha nwere ebe ma rapụ ọgụ na ha nwere. Ọnwa address ị zụtara gị na onwe gị. Dịka iche aka ụra kamgbe. Address onye m ọsọ naanị m ga-akwa abata n'ebe na ụmụ nwaanyị adịghị esoli aba ọsụmọsụ ọsụmọsụ. Onye ọcha asa address nga anyị ga-tinye na ọsọsọ onye nwoke nwere ike iwe onye venture ihe m nụrụ venture through man. Imo. Gị na-etije wowowowo. Imo berekwa ebere n'obodo. Gị na onwe gị berekwa ebere. Berekwa ebere Ma gị berekwa ebere. Berekwa ekwekwe m ga-akachara akụkọ ọka. Ọbụla nkịtị, ọbụla nkịtị too much mana ide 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 ekwe aghọta ele ihe ọwụdụ. Ịgala na nke mbụ ịda agachala n'olu. Aga m egburu gị onwe m. Aga m emegharị ahụ n'ụlọ, agakwana m emegharị ahụ na London. Ịdachala n'olu na gị lege nwaanyị nchi m. Ugbu a. Ka m jụọ achịchị m ga-agba m na-elegharịala anyị imele disappear. Nwa ụdọ taa na-ele gị ele ihe gị na Okwuru Ọra gaga nyaa. Okwuru Ọra m hụrụ gị na ya sị gị na Okwuru Ọra tapụra na ahụ aja naanị ka iji Okwuru Ọra ebe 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 ihe gị tapụrụ Okwuru Ọra. Okwuru Ọra were were aka ndị nkwụ ma rịa gị n'ahụ sị gị Okwuru Ọra wụọ nwanne gị nwoke. Hụrụ m ahụ. Ahụ dị m gị, isi kpuru m. Aja dagara m n'anya nwatakịrị na-ewepụ m aja. Gị chụpụ ya. Biko bịa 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 isi nga Hụrụ m na Okwuru Ọra. nkatị ele ihe ị gatara ebe ọ gara mkpụrụ ụzọ. Oh! Nga m gara. Ha sị ha sị ebe a na-agụ ugbu a. Ọ wụ ụmụ nwaanyị na-abịa. Ha sị nwoke a na-ebe nchọ nke ahụ. Ngwa m gazi ma m ga-akwa n'ebe m ga. Anụ ọchị. Hapụ gaja m. Igbo tọwara m. So obi kwe gị gị hapụ di gị na na Ọ bụ London. gị hapụ nwunye gị. Biko bịa nga ọsịsọ. Erie. Eru ha na n'ọlụ ta fada ye wọ n'oge. For better for worse, unu na-ekwejeghị egwo ngwo nwadụ nwadụ onye ga-eke ipu ya. Niile m hụrụ nga ha agajighị ahụ in twos, otu nwoke otu nwaanyị. Bịa ịpụ. Jenụ. Ka anyị pụgaba ebe a gatụ ụzọ anyị na-eti. Lekwa aka ara. Nne gị. Akụnụ nga m araga aka onye ọcha. Lekwa aka na gị rara. Nna m rara aka biko. Yeah, I will soon beat someone's child. Na m nwere ọnụ m gwa m kwega na aka osisi nụkpọrọ nkwa na ndị ebede ngwa na-eji akụ ogo na. Emere ya imere ugbu a. Imere ya ngala ugbu a. Aka gị na-aka onye ọcha wotu. Ka ịcha gị ọcha bụ anyarị abino abino ọcha. Aka gị na-aka onye ọcha ma m jide aka Ị gara aka. Aka gị kpọrọ nkụ ka ihe dị nwa lọrị. Chere m ajọ gị imo ị gara aka m. Kama kama m gara aka na kama m onye ọcha anya ọsị m m rachi ya ruo. Ee. Help me bring my wire for there. Mịra ha aka. Ha niile a na-ara ara na ndụ mgbachie. It was at this moment that he knew. Lekwa lekwa ihe He na-abụ. fucked up. Lekwa esikwara gị nwa na-esi anyị ka na ikpe eko nwa ala ka ịkwụ onye se mmadụ ịmụcha na nwa na ga amụdụ nwa n'oyi na ogodo ejikwula weda oyi na egwurumegwu ihe na-ara ara na ndụ gị. Asị asị m emerele m. Ejikwula ihe na-ara ara n'oyi na egwurumegwu na ndụ gị eleke m na ị ga-agbasa ụzọ ihe Ị na hụrụ ọnụ na-eji eri oriri nsọ ma gara aka onye ọcha. Ndị na-eche m sị gị na gị ahụ na-echichekwa ọnwụ. nwatakịrị ediri nsọ. Gị na-echichekwa ọnwụ. Ahụ ya ediri nsọ. Oriri nsọ. Gị were ọnụ iji eri oriri nsọ were ara aka onye ọcha. Na ndị were aka m na-eji anata oriri na charity were aka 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 nkịtị. Ị merachala aka. Emotion, kama Akụkọ otu ijiri kama m ga-ara ya m gbapụrụ nwụọ. Chebekwa m ga m ga m ga-agbapụrụ gị ebe iwu ya na-ara ara. Mgbapụrụ nwụọ mgbacha. Shut Ị that ga-anwụ your maka mouth. isi m. Machi. Ị ga-eko nwa ala o mra aka na agụdụkwasị aka ka m ga-ara ma ma arafe ma arafekwa ihe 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 rafuru. Mgbe ị ga-erefe ofe m rahụ oge ụra. Lead me away.